ejije kpalitere m na ana m alike ihe egwuregwu. Ana m alike ime ndị mmadụ ka obi na-adịghị ụtọ. So bịa mụọ ka esi eme ya, bịa bido ya, na-eme ya ọ na-agakwa nke ọma. Ụfọdụ aka mgba m zutere n'ọrụ a mgbe m bidoro wee bịa ịbata ọhụrụ, ndị nọbu anọ o nwere ka ha si eme, ndị producers, ndị nwe agaghị enye gị ohere ka igosi ihe ị nwere ike ime. Ọ dịchakwanụ n'izi otu ejiri chee ya. Ihe aka mgba ihe anyị na-eme ọ dịchaghị izi, but ị na-arụ ị na-amụta, ị na-arụ ị na-amụta. So ọhịa nọ n'ime ya. Ihe m chere na-eme ka onye na-ekiri ihe ejije kweta na o mere eme bụ ka onye aktọ siri buo karata ya, ka o siri mee omume ahụ ọ dịka ọ na-eme ugbu. So ọhịa nọ n'ime ya. Nothing more. What's going on? Nothing more. I've been up for you, Mom. You're what? I've been there for 2 years now. You've been sneaking me inside. See me, see fellow there. Now I'm pregnant, is there me? Honey! Ọ bụrụ na m ji ime ihe ejije, okwu a na-adakọtara mụ na onye etinyere mụ na ya. Ịma na aha m bụ Lorna. A ga-eme ejije enye m aha ụzọ. Aga m akpa agwa ka aha agụrụ m n'ọrụ ahụ. Onye mụ na ya nọkwanụ, onye mụ na ya na-arụkọ, aga m na-ele ya ka aha ahụ ọ na-aza ọ bụzi aha nke ya. Aga m na-ahụzi onye aha ahụ ọ na-aza mgbe aha anyị nọ na set. Mụ onye kwanụ ihe gbasara m onye, ihe gbasara ụmụ onye, ihe niile gbasara Lorna edetara m ya n'akụkụ, buruzie aha ahụ m na-aza ka m ga na-eme omume ka onye ahụ. Ụdị ọrụ m chere ga na-adabara m n'ejije ịbụrụ aktọ. Ụdị ọrụ ọbụla e nyere gị ị ga-arụ ya. Asị gị ghọọ onye osi na ịghọrọ onye osi, asị gị ghọọ onye ụkọchukwu ịghọ onye ụkọchukwu, asị gị ghọọ nke ọbụla e wetara. Onye mere ị ga-eji bụrụ ezigbo aktọ. Nke ọbụla asị gị mee, nke ọbụla e nyere ha na enyekere ya akwụkwọ, ị ga gụọ akwụkwọ ahụ, masta ka onye ahụ si eme omume niile ndị ahụ si eme, ịmụọ ya. Ọhịa mere a ga-eji bụrụ ezigbo aktọ. Onyinyechi dị mma o, mana ọrụ a ị kwesịrị ịga mụọ ya ọfụma, maka ịmụta ya iruo ebe a na-arụ ọrụ ị ga-alaiki onwe gị. So a sị na Onyinyechi n'ọrụ acting nọ 20%, nke a mụrụ amụ wụzi 80%. So ọ ka mma ha abụọ, ijide ha abụọ ka ọ na-aka mma. I waited like I'm expecting this day. Yes, see. Here is it. What is this? I'm sterile. It's a lie, Fresh. You are not sterile. I am pregnant for you too. Ụfọdụ amara dị iche iche nwere n'ime ọrụ a. Ọrụ a buru ibu. Ọrụ ihe ejije buru ibu. Ọ bụrụ na acting agara gị, ị nwere ike like otu a m dị na ana m ewepụta ihe ọrụ, ana m produce, ana m create content. Ọ bịakwa na costume, that is ihe ejije ndị actors na-eji, anọ m n'ime ya. Ga-ebịa na imezi ebe anyị ga-ese ihe a niile, anọ m n'ime ya. Ịchọ ịbata n'ime ya, o nwere onyinye amara dị iche n'iche. Ma ịchọgodi ka a na-eji gị n'ihe ejije, o nwere department ndị ọzọ ị ga-etinyecha aka nwetakwa ihe ị ga na-eri n'ime ya. O nwere ndị m na-elegara anya maka na ọrụ a na-amụcha ya amụcha.
iweta nke onye a ịmụta nke onye a ịmụta nke onye a itikọta ha niile ọ bụrụzie nke gị ọ ka isi eme ya. Ndụmọdụ m ga-enye ndị chọrọ ịbata n'ime ihe ejije a, ị ga-agụ akwụkwọ, ị ga-enwekwa ndidi maka na ọwụ onye bido taa o nwetawa ego taa. Ị ga-agụ akwụkwọ nwee ndidi nakwa ihe asị gị mee nke ime. Ịgacha akwụkwọ ahụ irube isi were nwayọọ, ọwụ ihe eji ike eme, ọwụ ihe iche n'ọwụ maka ụmụ nwanyị uche na ịbata ịga ahịa ọ dara ịta aka n'isi onye ga ezigbo ọrụ. Ọ dịkwa otu ahụ, ọ dịghị otu ahụ maka na onwe onye chọrọ ịtụfusi ego ya. Ego eji eme fim erika, ego eji eme fim ugbu a akarịala. Onwe director gasị maka na gị na ya dinara o buru rolu na-ego ebuli bunye gị, onwezighị ọ dịzi. So ị chọrọ ịbata n'ọrụ a, ị ga-eji nwayọọ mụọ ya, mụta ya. Ịmụta ya ị ga na-enweta ọrụ, onwe onye ga-akpara gị nganga. Ị ga na-enweta ọrụ ezigbo ọrụ. Look, oh, Lolo, I heard you. You were enjoying yourself. With who? All alone, I was just cleaning my ears now. Cleaning your ears. And you were making that. I was home alone and I'm free to express myself. So, Express. and what do you want to do with this one? I wanted to break his head. I thought you were with a man here. Don't laugh like that. What's wrong with you? You want to break somebody's head with this? You can't destroy this thing by yourself. What? Ow! This is what they call. Come on. Stop. Ụmụnne m, aha m bụ Lorna Onuoha. Ana m eme ihe ejije. Akwụkwọ m producer. Biko gbaa mbọ na-elere Isi Mbido. Onye chọrọ ịsụ Igbo, amụ ya makwa asụ. Onye chọrọ ịsụ Igbo ọfụma na-elere Isi Mbido ka anyị na-amụta ka esi asụ Igbo. Na Igbo amakakwanụ. Anyị pụtara Lagos asị anyị sụwa Bekee, anyị na-asụ Bekee. So biko na-elere Isi Mbido. Isi Mbido na-eme ezigbo ihe onyonyo na-akụzikwa na anyị ihe anyị kwesịrị ịma na asụsụ Igbo, na omenala Igbo na njike Igbo. Even a na-esikwa nri ebe ahụ kwa ya. Nri Igbo ka ị ga-achọ ịmụta ka esi esi nri Igbo, ile Isi Mbido ọ ka esi eme ya.